Please go ahead. Ife mmekwu gbasara Nnamdi Kanu bụ na onye anwa ọtakwa n'afụfụ ahụ ọkwa anị ya ana ndị Igbo kwesị ịma na ana ofu onye Igbo ụkpa anara Igbo niile ụkpa. Yes. Etu esi debịa ọ bụrụ ọsọ Igbo bụ ndị nọ na Naịjirịa na-ekwu ụdị okwu a. Yes. Ndị onye nke Yoruba sọ ndị Igbo o kwuru nke ya. Yes. Mkpe ya na-apụgharịrị onwe ya. Yes. Ndị nke ugwu na-eme asị na ha bụ repentant na ha echegharịana. Yes. Ma onwe mgbe ha bịara yọọ anyị mgbaghara. Yes. Esi na ha echegharịana. Yes. Ka ezi iji wee ka jide onye nka ọ bụkwa nna iji ya n'Igbo na o nwere ihe o mere kpee n'ikpe ọ bụ na ọ ya jee ngọ mara na na-ekpere ikpe nke a bụ na-atụgharị ya 4 years na ka ị ka na-atụgharị ya gịnị ka o mezi ọ bụ na ịma na onye a mere ihe eziokwu ọkwa ị nwere kọtụ kpee ya ikpe emegidekwuru kọtụ dọtị ya naba o nwere ndị pụtara sị na afro m ka m jeje chụọ aja sị na nsị ya na mụ nwa ada anọkata pụta na onwe ọmụla ahụchara ụla ihe na-agwa m okwu sị m were ewu gbada mmiri jee kwuo okwu n'isi Nnamdi mgbada mmiri jee kwuo okwu kpụnyefe ewu a gwa ya na ọ ya eje kọtụ echi kwuchaa ya Nnamdi Kanu eje kọtụ echi anọla ebe a si ya naba n'ikpe ama ya kọtụ aka adọkọtakwara akwụkwọ a after that emekwa ya arrest kwa na ebe akwa wee paịlụ kwa another charges one wee na-atụgharị nwoke mmadụ sinsi na o mere nke a mee nke a mee nke a mee nka ịgbara ihe ahụ o mere kpọọ onye afa kpee na ikpe kịta ka anabidoziri ikpe n'isi kwezi ikpe a na-ekwere okpukpe sinsi anabidokwaziri ya kịta. So ihe ahụ o mere Naijiria ji wee si ebe a taa afụfụ jebe Kenya jee buru ya kpezie na ikpe a ọ bụrụ na ọ satanwuo ọnụ ya unu chọzie isentensị ya unu sentensị ya mara na many years anọ ihe a bụ ihe o mere maka na o doma anya na ya nwazi n'onwe ya ọ dị capable ịsa nwụrụ ọnụ ya ọ ya ekwuru nwa ọnụ ya maka na ọ makwa ihe dị n'alọ ibe ndị na ọ bụrụ lọ ya mana ọ mụ ihe dị n'alọ so amara ihe ahụ o mere kwupụta na ya ọ bụghị lọ ya ma kwuonu na ihe a bụ ihe ahụ o mere tụ ikpebezie dị ikpe nke nọ na many years Buhari megidere ka ya ọchịchị anakpuo okwu anyị ekwu onye nke abaghịkwa edebekwa ya pending so that na ọ ga-anọkwa ebe a onye achịcha afọ na Nnamdi Kanu bụ isi na-awa gọọmenti isi na-awa federal gọọmenti ọ dị ka odudu belụ na amụ ikusie ya ike kụkpọ amụ ha amụghị ha ya eme ya wee na-ama na-ejizi ya ama na-eji ma ọ bụ na ha dị chụọ ha kpee nye ikpe ka esi ekpe ndị ọzọ ikpe ka nwoke zuo ike na ihe niile ahụ ọ na-ebe akwụ ya onye ọbụla jikwa anya ya n'afọ ya anyị bụ ndị Igbo dị disenfranchised kwa ya na anyị deserve inwe seaport mana anyị enwere ya